Ndị obodo Mmiri na kasị obodo Anambra East n'elobịa negara onye ga-eji afa otu Labour Party wee zọọ ọkwa onyeisi ala n'afọ na-abịa abịa n'ala anyị bụ Nigeria bụ Maazị Peter Obi bụ onye bịa kpọtụrụ ịfụ ogige ebe ndị mmadụ nọ na na-eyi Mmiri bụ ndị mmiri bukọrọ ihe ha site na mkpamkpa ide mmiri nakwa iji na-akpagharị n'ebe dịgasị iche iche na-eme. Maazị Peter Obi n'oge ahụ o mere njem a ọ kpọtụrụ Anambra East na West. Ọtụtụ ndị dị iche iche bụ ndị so ebu nke gụnyere Tony Onye, Chief Peter Anekwe, Emmanuel Chigbata na ebe a ma weta ozi ka anyị sonyere ya. N'oge Maazị Obi bịarutere, ọ banyere ụgbọ amala wee jenene ka ya bụ oke ide mmiri siri akpa ike na Ụmụeze Anam nakwa ebe ndị ọzọ bụ nke ọ fụrụ ya bụ oke ide mmiri erigo ọtụtụ ụlọ mmadụ wee rue n'ebe akụrụ ya gbamgbam. Ka ọ leresịrị anya ka Maazị Obi bụ nke nachitere azụ ebe ndị ahụ gbara ọsọ oke ide mmiri nọ na nneyi Mmiri ma kọwaa na ojego na okpuru ọchịchị ọgbaru nakwa industrial layout dị n'Ọnịcha. Ọ sịrị na ebumnobi ya na ya bụ njem bụ ka o wee tie ndị ahụ oke ide mmiri metụtara ma fụkwa ka ya bụ oke ide mmiri siri kpaa ike ma na-eche ihe kpatara na gọọmenti etiti akọrọ wepụta nnukwu iwu maka ya bụ oke ide mmiri makwa tinye ụzọ a ga-esi na-agbatara ndị ahụ ọsọ enyemaka ma kwee ya bụ ndị oke ide mmiri metụtara nkwado ya. N'oge a bịara ya bụ njem nleta ka dọkịnta Onye nọkwa wee nye ha nri nakwa ihe ha eji wee na-akasi onwe ha obi gụnyere akpa osikapa na akpa agwa, achịcha indomi, igwe ọkụ, ihe eji asachasị ụlọ na ihe eji asa akwa tinyekwere ihe ndị ọzọ. N'akụkụ ya ka Chief Anekwe siri na njem Maazị Obi bịara bụ nke dị mkpa n'iji fụ na ebelatara nsogbu ndị ahụ oke ide mmiri metụtara. N'akụkụ ya ka Chief Anekwe siri na njem ahụ Maazị Obi bịara dị oke mkpa ọkachasị ịfụ na ebelatara ọnọdụ nke ndị ahụ oke ide mmiri metụtara ma kpọkwue ndị Naijiria ka ha mụta ya bụ akparamagwa. N'ịnabata Maazị Obi nakwa ndị so ya ka President General nke Mmiri bụ Chief Johnny Mechie kelere ndị ahụ maka ịgbatara ha ọsọ enyemaka dịka oge ugbu a bụ oge mmiri mebisiri ụlọ ha nakwa ebe ha na-akọ ọrụ, dịka ọ na-akpọ ndị ọchịchị mba ụwa niile okwu ka ha neba anya n'ihe na-ebute ya bụ mkpamkpa. Ka Chief Mechie kpọkwuru gọọmenti etiti ka ha lụọ ebe mgbochi mmiri nakwa kpocha River Niger n'iji fụ na mgbe ọbụla oke ide mmiri bịara na a ga-egbochi ya. Dịka ọ na-ekele gọọmenti steeti a, ndị ụka nakwa ndị ezigbo ihe na-amasị maka ịgbatara ha ọsọ enyemaka, ka ya bụ President General kọwara na ha chọkwara ọtụtụ ihe bụ nke a ga-enye ndị ahụ oke ide mmiri metụtara ma kwue na ọ bụrụ na mmiri ahụ anachi ya azụ na a ga-enyekwa ha ihe ha ga-eji wee bido ndụ ọfụ na Mmiri. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.